ekwọnụ ya bụ ajọ nwaanyị onye nke ji ọkụ weta proof na ọkụ lọba wee dafụsịcha nwatakịrị dị 10 years a na-akpọ Chizitere m ya na ya bi ahụ na Mkpọ nke dị na Anambra steeti ka emee ka ndị mmadụ mata na ndị Anambra social welfare na fe ejego kịta anụnwa wee nalụ nwaanyị anụnwa a na-akpọ Chisom Chukwunyere m dị 30 years bụ ajọ nwaanyị ekwensu na-ejego wee narị ụmụ ya na-aba ahụ maka ọdụkọkpọ ụmụazị na-aba ahụ wee nọrọ na kọstọdị ndị uwe ojii na-ejego kịta anụnwa wee narị anya bụ nwa ma nke anụnwa okwu n'aka na ndị soshal welfare Anambra steeti ekurugo ụmụazị na-aba ahụ wee ha ndị ya ụmụnne nke nwoke na ụmụnne nke nwaanyị ova ka fa na-edozi ụmụazị ahụ anya ka nwaanyị a na di ya ka fa nọrọ na kọstọdị ndị uwe ojii wee takwa n'afụfụ njọ ya bụ ife abụlọzikwa na obere ife nke bụ na mgbe a na-je nwaanyị anụnwa nwa ya ọ nọrụ n'ebe si na ahụ adịghị nwa ya ka ya nọrụ witi ụmụ ya na enweghị onye ya enedonwe ụmụ ya anya na fa biko ọfụ na gọọmenti ekweghọ n'ife ọ na-ekwu ife ọ sịbakwaziri ebe a bụ ka ya jezie efe ụmụ ya anya ikpeazụ ekweghọ hei nwaanyị anụnwa yi akwa yelo ha ndịrị fa nwa ova nna o wee bụ na nwaanyị maka obi ndị pọblik dị na iwe na-ewe onye ọbụla ife kpatara na akụpụ ọnya bụ Chisom sepuretela mande n'anya mgbesi ahụ ejidere ya nwaanyị a wee tụtụrụ ụla ịdawanye na ntị ya wee sị ya na oche na ọ na-egwu egwu ebe a na akwa ahụ furu oyi kịta anụnwa na akwa na oyipie na o mee ya ife oyi eme ya ebe a hei mma etinye nwunye bụ ife onyonyo maka ndị nwe ihu akwụkwa o wee dodo Chisom anụnwa n'isi fa wee kpụrụ ya ufi ya lụrụ ana ya na otu nwaanyị nwa fadodi ya kpụrụ ya ọkwa ụmụ nwoke n'ebe ahụ wee bidokwa ife anụnwa famelụ mgbesi ahụ achọpụtara na nwaanyị anụnwa gbachidoro nwatakịrị dị 10 years ụzọ unu ma na-achọrọ iti nwaanyị ife ụmụ nwoke n'ebe ahụ na-atịtị hapịa kpatalụ nwaanyị anụnwa ji wee na-agbakasị ọnụ mgbesi ahụ ụmụ nwoke n'ebe ahụ bido na-atịzi ndị nke ahụ n'ozugozie fa hapụzie ya na-eti ụmụ nwaanyị ahụ aka n'obi na-etifa n'azụ na obi fa dajuo na fa hapụzie ajọ nwaanyị anụnwa hei ndị mmadụ na-atụ n'ọya bụ maka na ife onyonyo na-ese na-enwere ike kịta asị na ebe a fanụ na fe ekwesịghị na ebe ahụ wee tinye bụ nwatakịrị nwaanyị ife unu kwesịrị ịba n'ime ebe ahụ ọ nọ nalụ ndị uwe ojii tọkturu wee kụpịa ife na-ekweri ya egwu ọkwa ka esi nalụzi nwaanyị nwa ọ nọrọ ebe ahụ na-ebe anya m unu n'anya unu ya afụkwanụ Mrs. Osodieme lọlọ Soludo nwa Mgbafọ ka o jeluje visit ya bụ nwatakịrị n'ụlọ ọgwụ unu mana onye ofesi ledi ndị Anambra steeti Mrs. Nnonye na ojegokwa wee visit anya bụ nwatakịrị nke bụ na onyelu nwatakịrị anụnwa na ndị ezinụlọ ya nnukwute ọkpụrụkpụ ego mana etinyechaghị onye bụ ife onyonyo ọfụma maka ndị nwe ihu akwa unu mana ya bụ nwatakịrị na ahụ ya adịbeghị mma iseta ife onyonyo ọfụma first lady ndị Anambra steeti wee nọrọkwa ebe ahụ wee kwe nkwa wee sị na ife gbasara ụlọ ọgwụ nwatakịrị anụnwa na fa ya enekọta ife niile anya and na fa ya akpọtara nwatakịrị anụnwa ndị specialist ndị na-afụ nya ka esi wee ti nwatakịrị ife ka ụjọ ghara ịba nwatakịrị ahụ na oto ka ọ ghara ibe ocheta ife ahụ ya bụ ife a na-abaghị isi na nke abụrụkwa sọsọ n'ọka dọkịta triti ọnya mba na-aya akpọta ndị dọkịta ma ọrụ ka fanye nwatakịrị anụnwa ife a na-akpọ terapi ka o nweta onwe ya ọfụma wee nọrụkwa n'ụlọ ọgwụ a wee visitie ndị niile enyere bedi n'ụlọ ọgwụ a wee ka efe ego unu afụgokwa na Chizitere m kpọtara ndị nọ n'ụlọ ọgwụ anụnwa Goodluck Mrs. Nnonye ekele onye ọbụla nọ n'ụlọ ọgwụ anụnwa ego mana mma egosi nwunye unu mana ndị na-aya ahụ na fadị necha n'elu akwa ma ndị yi ife n'ahụ ma ndị eyiho o kechara fancha niile ego biko nusolukwu wee kene Mrs. Nnonye lọlọ Soludo nwa Mgbafọ first lady ndị Anambra steeti na ọgbọkwara ife ego ya eri unu nekwa anya ọzọ unu ya afụkwa onye je visit kwanya bụ nwatakịrị n'ụlọ ọgwụ onye nke bụkwanụ lọlọ Mathias Ezeaku Ejiofọ na nwunye ya ejegokwa n'ụlọ ọgwụ wee jekwa visit kwanya bụ nwatakịrị unu mana nwatakịrị anụnwa na Mathias na fasi ofu obodo sikwanụ the same village na nwunye Mathias Ezeaku ejegokwa visit kwanya bụ nwatakịrị unu afụghọ na improvement na-adị and ebe a Mrs. Nnonye lọlọ Soludo bịakwara o butere m ife nri ma fruit ife o butere fa ka nke o nwee ife dị na basket unu fụrụ ebe ahụ o ife o butere nwatakịrị a ka ọ na-eri ka ọ na-edozi ya ahụ ka o wee gbakere ọsịsọ na nya bụ apa nwaanyị ekwensu aboro nya bụ nwatakịrị unu nụzi ife nwaanyị na-ekwu na sị hapụ ya ka o jefu nwa ya mana o ha echezi maka nwa onye ọzọ ọ dachara ọkụ lọba na ọkụ weta proof were ụdọ kechie ya ọnụ unu fuo onu nwatakịrị anụnwa imagine na adachara ọkụ were ụdọ kechikwa ya ọnụ kedo na nya bụ ọkụ adalụ nwaanyị achọkwara igbu nwa na ọ bụrụ na ndị ya dị afụghọ nwa a ka anwụkwọ na ọ bụrụ na ọka n'ebe ahụ this week were ụdọ kechie ya aka ịdachalụ mmadụ ọkụ iwerụkwa ụdọ kedi ya n'aka hei
nwaanyị atọrọ alụ kedị udo n'ọkpa ahụ nwa afọghọdụ ma onye emu isi ya ma ọkpa ya ebe niile ọkwa Chineke ji ndụ nwa eziokwu ka nna agwa unu biko nu kenenu lọlọ Soludo nwa Mgbafọ unu mana ebe ọ bata n'okwu a na-aya afọ isiokwu anụnwa kenekwanụ ndị soshal welfare Anambra steeti mama fish magnet na-agbanyeghị na ya afụbekwu ya ka o jere kama na ọ na-ezite ndị ọrịa fa na-abịa unu mana ọnya nwasisi bupụta nwatakịrị a n'ụlọ ọgwụ nke izizi ebu ya eje wee butezie ya n'ụlọ ọgwụ nke anụnwa lọlọ Soludo bịa fụ ya bụ nwatakịrị nya o bujere ebe ndị specialist nọ ndị ya afụ maka ya bụ nwatakịrị ọfụma ndị gọọmenti Anambra steeti kenenu fa na fa na-agba mbọ n'isi nwatakịrị anụnwa na-emekwa n'ife niile fa na-eme ka afụ na ya bụ nwatakịrị nweta justice nwaanyị ekwensu a na di ya fa nọ na kọstọdi ndị uwe ojii kịta na-ebe anya afa o na fa amarọkwa n'otu anụnwa ka ọchịchị Soludo nwa Mgbafọ doo anya afa o na ọ bụ na-akọwa alụfọ ọfụma o na fa aka hapụkwa nwa mmadụ befa na fa akarịghị ịkpọ na mgbe nwa nwaanyị eri nsị na ite nnifa na fa aka akpọrọkwa nwa mmadụ kpọnalụ nne na nna ya na fa ama akwọ n'otu a ka ọnọdụ fa ya adị ife na-atọgonu m ụtọ ọ bụ ife emere nwaanyị anụnwa mgbe a nakọjie nwa ya ọ na-ebe mana iche ezi ife nne nwatakịrị nwe nwa ya ebe mgbe ị na-atụ nwa ọkụ weta proof amaghị m mgbe fa na-atụ ọkụ weta proof a nwa na-ebe akwa amaghị m ka obi di na nwunye ahụ si wee dị fa na-enwe aṅụrị ka fa na-asị na fa ya emewu nwa ka fa na-asị na fa ya egbu nwa ka fa ya dasị na fa mechaa nwa ife o nwere ndị afọ talụ mmiri ndị be anyị na mama Anambra First Lady of Anambra State Dr. Mrs. Nonye Soludo ejego for that child nne ya ukwu ji ụtarị wee saa arụ negodu ihe mmadụ mere nwatakịrị ya na ya bi n'ụlọ na-ekenenu otu a First Lady zọrọ okwu ebe a amarago m na this boy enwetago justice. Because I can show you love. Where are the world that we get? Not just medical attention, psychological. We got that because still it's worthy. Nne m eziokwu ọ bụrụ ọsọ medical attention ka nwatakịrị na-edi o need my psychological attention ka isi wee kwu o nwee ike ghọta n'ụwa adịrọ as wicked as nne ya ukwu ọ ife a na-eme ụmụaka pụta ha adịzie too hard na society bụrụ egbe kpagharịba chọba onye ha ga-agba because of their background. Thank you ma, Chukwu gọzie gị.